Ndewo, ndewo, ndewo. Udo, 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 udo. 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 Ndewo ndị Igbo. Ndị Igbo ndewo nọ. Udo, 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 udo. Ya dịrị unu na mma ndị Igbo. Udo, udo, udo. Ndị Igbo ya dịkwara unu na mma, ya dịrị unu na mma. Ndị Igbo ya dịrị unu na mma, ya dịrị unu na mma. Ndị Igbo ya dịkwara unu na mma. Ndị Igbo ya dịrị unu na mma ụbọchị taa. O nwere ihe ntakịrị nchiri ime anya ọnụ. Maka asị ahụ ekwu na-egbu oke, ekwu manụ na-egbu nwatakịrị. History are repeating itself, and all the important na anyị ga na-ama ya ọnụ. All important. I may take most of your time because I ga straight in here nchọrọ ikwu. Ndewo. This is the master prophet, young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ụbọchị taa wụ, I think ụbọchị taa wụ 3rd. Anyị abịa na 4th. Okay, ụbọchị taa wụ right now is 17 minutes past. So today is 4th of January 2024. First. Ile anya, o nwere ihe mere ni years ago. Mgbe Maazị Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, mgbe eji. And the problem with ndị Igbo wụ na ndị Igbo a na-echeta ihe mere mgbe gboo. Anaghị ajọs si ma happy again. Ha na-efili na ọbịa n'ihu ụka anaghị ebu ụzọ chie ihe mere in the past mgbe gboo, ihe gara n'aga, so that ka eji mara otu ọbịa n'ihu ga-adị. All important. Once upon a time, mgbe egidere Nnamdi Kanu in 2021, if I'm not mistaken, ụmụ nwanyị bi America apụta na social media na-ebo onye ọbụla ebubo. Ndị niile ha eche ga block their way ka ha ghara get access to ego IPOB. Ha na-ebo ha ebubo. This is a fact. First of all, ebu ụzọ si na nne ya anya rere Maazị Nnamdi Kanu.
nana ego no Kanu nta rede Maazị Nnamdi Kanu nana ego ndị niile ha filiri gawụrụ na hindrance to ime achieve ihe ha chọrọ ime ebughị ebubo asa na working the one mewere anya oke na-eji ele ihe brabele m si ọnwụ Kanu nta mụ na ya nọ nga ele otu oge ji ere nwanne ọnwụ madam nne ya anya nna anọ ihe gbasara ya ele otu oge ji ere Nnamdi Kanu ma ewere anya m leba n'opi ụgbọkịrị bịa hụ ihe brabele m at the end of the day emechighị m ọnụ m maka akara m isi ka m just mechie ọnụ m because mgbe Nnamdi Kanu na-eprezi ndị niile o prezi gị na social media onwe mgbe ọ kpọtụrụ m aha onwe mgbe o kwuru okwu ọma gbasara m na social media aka m just mechie ọnụ si yes ka ha mee ya overthrow nsị mba na ọ dị mma onye ya na nwanne ya kwoje nta ka ha continue na-achụ nta dan ije na-achụ ụkwụ nwanne ya maasị ndị Igbo ebe nnoje ihe awụ ihe ọma Chineke Chukwu eme ebere one woman from America ewere information niile ihe niile bige m n'aka as a matter of fact I contacted m Kanu nta ha sị m no don't say anything about it, don't talk anything about these things, just leave them, let them continue let them continue to accuse us, it doesn't matter. Meche 1 week, 2 weeks, hụ otu ihe eji agaka na 95% of ndị IPOB emena arrange na-ebo madam nne ya anya ebubo na-ebo nwa ọmarịcha nwa a na-akpọ Caroline Okorofor na-ebo ya ebubo na-ebo Kanu nta na ụmụnne ya ebubo. At the end of the day ụmụ nwanyị ndị ekpere ekete ndị na-anyụle mmamịrị elu ekwu okwu dị aṅaa nwanyị na-ekwesịghị ikwu na public to the extent ha na-eklemzi na ha wụzi maazị. Ma were information no Chineke nọ n'okwu olu m information no ọkwa Kanu nta nyere m ya ọhụkwa any of my in-law nyere m ya, but I know that Kanu nta has those information but ọwụ ya nyere m ya. If you not say no, don't say anything, meji aka m were those information pụta na social media gbaa ya n'anwụ. It took me almost 2 years to break the narrative nde recharge card media warrior with nde Chikedoziem, and in that time Simon Ekpa was working with them. Now let me just hold there and speak. Our people, some of them uburu hezuhoke ha nọrọ ana aha onye ha likere piam ha gbama ha ngere. I will continue, but I hope I don't forget ebe mkpochiri. One week or 2 weeks before you get there, since 1 year ago, enwezighị m nsogbu with Simon Ekpa.
because Abraham reached to understanding that ọbaha n'uru ịchụ onye na-achụgaghị m, because Simon Ekpa achụgaghị m openly. So based on that reason, and don't want to work in a minimum, so ma hapụ ya. And again, na a relative of Nnamdi Kanu so ndị iro na-arụ ọrụ. So why should I be going after Simon Ekpa? Which Chike-Doziem na ndị otu ya wụ a major threat to Nnamdi Kanu than Simon Ekpa. And the relative of Nnamdi Kanu is this idiot DOS in the sabotage ya. Mana na day one, Chike-Doziem Utomwani highway changed bank account IPOB. And the manana Otehanya Hachi wepa aha Nnamdi Kanu as Onyishi Radio Biafra. And finally, a change in her account IPOB in worldwide. So when an idiot, if you live, Chineke or that idiot or a relative of Nnamdi Kanu can run with the Chike-Doziem as I speak. So why should I be going after Simon Ekpa? Once upon a time, Simon Ekpa said, I will not listen to any man in dungeon, or I will not take order from any man in dungeon. You have to understand that. He said it. But at the end of the day, ihe niile Simon Ekpa kwuru n'ọnụ ya wụ ihe Chike-Doziem na those idiots na DOS mere. So, maka ihi na akọwaga m ihe gbasara Simon Ekpa. Since 1 year ago, Simon Ekpa awụghị onye iro m. It doesn't mean na ekpere m n'ihe ọ na-eme. Aga m akọwara gị now na kamgbe 1 year or 2 years, egebe m ihe Simon Ekpa kwuru more than 2 minutes. Ihe niile o kwuru, the entirety ihe niile o kwuru. Let me just say, mgbe m na-eme video about him. Maybe ana m ege ihe o kwuru before me respond. For the past 1 year or 1.5 years, egebe m ihe Simon Ekpa kwuru more than 5 minutes. That's ihe niile o kwuru. Achịkọta ha niile ihe m gere ọ karịbe 3 or 5 minutes. So ana m ege ihe okwu gị. Mụ na ya ahụhụkwa n'onye iro. Ajọsọ m lepụ ya anya. And finally, no created a group nke ye. There is no need. Ịlụsị onye na-achụga m. Ịlụsị ya ọgụ. And the way an idiot to relate to Maazị Nnamdi Kanu ya na Chike-Doziem na-arụ ọrụ. So why should I be na-alụrụ n'onye ọzọ ọgụ? I made that decision. I make it myself. I need him authority from anybody because I am independent. Now, let's go back to where I stopped. Remember that in the beginning of this coup against Nnamdi Kanu, Simon Ekpa so n'ime. Simon Ekpa no mwani highway so na-arụ ọrụ. Simon Ekpa ma ihe niile ihe gbasara account na ihe niile Simon Ekpa ma ya. Simon Ekpa was in the meeting with Chike-Doziem. Simon Ekpa ma ya. Simon Ekpa was in the meeting with Omwani highway. Simon Ekpa ma ya. Simon Ekpa was in ihe niile. Simon Ekpa no Omwani highway when they push through false narrative that we will not listen to Nnamdi Kanu from dungeon. We will give our own orders. And which Eminem almost 5 or 6 videos about that. And that was a fact. But finally, Chike-Doziem, those that are supposed to know better, were ihe Simon Ekpa kwuru, weaponize ya more than even as Simon Ekpa articulated, he were so far away. And ugbu a Simon Ekpa nọ n'aka ndị iro
since 1 year ana m criticize ya. Although na 2 or 1 week before egide ekwuru m okwu nye advice say ya hụ na aka gị nọ na ọbara na akwafu na Biafran land, wepụ aka. Na onye ọbụla aka ya nọ na ihe a na-eme na Biafran land na onye ha na aka ga-akpara ya. Ekwuru m ya 1 week before egide Simon Ekpa. Prove ya nọ. Ana m agba mmanwụ a na-akwa akajara m akaja. Anụghị m na ịgba ọnụ a na-agba na social media. Iweta ihe ọbụla m kwuru at any time, ọ na-stand the test of time. Now, otu egidere Simon Ekpa agakọ m apụta criticize m. Ọ kara m mma Simon Ekpa pụta yara ihe m ga-agba ngwa ya hoo ha. Otu eji Nnamdi Kanu eji aga m criticize m ya pụta yara ihe m ga-agba ya ma agba ya. Mgbe a mụrụ nwoke na mba ka mụrụ ibe ya. Onye m na-agwa ihe n'ihu na ihu ya anọghị aga mee ekwu ihe ọzọ. Enweghị ihe mere m ugbu a mee criticize ya Simon Ekpa. Aga m na-asị na nwanne m. Enwere some ndị efulefu nọ na social media ma ha sị ị na-support Simon Ekpa. Asị m na ọwụghị onye iro m. Na ọ ka mma na m sọpọtụrụ Simon Ekpa than ị sọpọtụ dozi ji ọtọ nọ na GOS na data efulefu reletiri to Maazị Nnamdi Kanu ha na-arụ ọrụ. Ekwuru m ya because ama m ihe DOS mere, because among ndị na-enweta information ihe gbasara Maazị Nnamdi Kanu, maybe agụcha ụmụnne Maazị Nnamdi Kanu, maybe tige Madam Nene ya anya, enwe ihe mere na aga nọ na list 5 or 6 people. Ama m ihe niile Chikedozie m na ndị otu ha mere iji sabotage Nnamdi Kanu. I know. And ihe ndị nọ na social media onye sị na ya ama were mmụọ n'ala nna gị do isi, ị ga-anwụ. Were agbara anụ n'ala nnụ sị ya wụrụkwa na ịma na Chikedozie mere Nnamdi Kanu ihe ọjọọ, were mmụọ nọ n'ala nna gị do isi, Chineke ga-akpọ gị ọkụ, ị ga-anwụ. Maka ihe niile dị black and white. Simon Ekpa ọwụghị onye iro m. Yara ihe ọbụla o mege na Biafran land, ọ ya dị responsible. Ekwuru m even before egide ya, even though I know me criticize ya, but I just anụnụ m Chukwu gwara m okwu ma ekwuo ya dịkwa ka ama m na enwere ihe ga-eme. I'm not insinuating anything, but emepere m clear without criticize ya, many advice si nwanne enwe ihe ị na-eme n'ala bekee meme, but ya wụ na aka gị nọ na ihe ọjọọ na-eme n'ala Igbo, wepụ aka. And ndị na-eme ma abụọkwa ha ọnụ, and most of them egbuchiana ha now. Most of them anọ ha na nsogbu. Okwu ma na-ada n'ala. Taa Simon Ekpa awụghị onye iro m. Uche Mefo wee enyi m, ọwụghị onye iro m. Ya wụrụ onye iro gị, ọwụghị onye iro m. Ụwa zuru ike awụghị onye iro m. This is how I operate as the Biafran spiritual leader. Nnamdi Kanu wọgọ m. And all ya ka m supportụrụ. But ndị ọzọ nweke wụ onye iro m. Because finally Simon Ekpa are one among those that speaks for our people. You can't beat that. Thank you that idiot a na-akpọ Chikedozie m. Because ya wụ na ọwụghị Chikedozie m, Simon Ekpa agaraghị ịgba mgbọrọgwụ. O nwere mgbe m na-asị gbubie nọ Simon Ekpa ọdụ, ha ajụ. And ndị niile ha na Chikedozie m na-arụ ọrụ today, ọ ha na Simon Ekpa arụgo ọrụ from day one. I chetara na ụmụnwaanyị highway, ụmụnwaanyị 95% of ụmụnwaanyị IPOB just wepụ nne ya anya, Madam Nene ya anya na ndị otu ya.
makwa na madam nne enye nwekwara ụmụ nwaanyị ya na ha na-arụ ọrụ ndị hi na-ahụ ha na soshal midia, ha na-eweta ego na-emeke ndị nhiri iche. ị ma na 95% of ụmụ nwaanyị na IPOB gbakọrọ na Zoom meeting jee mee Maazị Simon Ekpa anoint to be the leader. Onwere onye na-ahụ ya. You cannot eat your cake and have it. Mgbe ị gara ma anoint Simon Ekpa, then finally Simon Ekpa na wenye gị ego ga-amụgharịa join ya Chikedozie na-criticize Simon Ekpa. You cannot eat your cake and have it. Ụmụ nwaanyị IPOB agbakọna with Bridget, which Bridget is no longer my enemy. I can talk to Bridget anytime, which enwetere m ozi one day that Bridget would like to speak with me. Madam Bridget Okafor, mụ na gị enweghị nsogbu. Otu m ji mụ na Simon Ekpa ji enweghị nsogbu, otu mụ na Madam Bridget ji enweghị nsogbu, otu mụ na Madam Nelly Ofegbu ji anyị enweghị nsogbu. Yeah, my way. But chete na ụmụ nwaanyị IPOB akwa nnụnụ Zoom meeting emere. Ụmụ nwaanyị IPOB niile ma ndị ụfọdụ na-akpụ ụkpara, ndị ụfọdụ na-eme as if ma adla ha so spiritual. Ha agbakọ with one pastor from Port Harcourt mee anoint Simon Ekpa, kpere ekpere mee anoint. Ị ga-emecha Simon Ekpa anoint, ị ga-asịze na support ga Nnamdi Kanu. You must be crazy. Nama, what is spiritual? Before God stop you didn't criticize Simon Ekpa, ị ga-ebu ụzọ wepụgodo ekpere n'isi ya. Meji Jesus kpee ya, meji Jesus kpee ya, I don't care. But inyere ya your power. Na gada si Simon Ekpa ye domenno. So na emecha na Simon Ekpa anoint Simon Ekpa utu ekelie ya. Yari ihe o kwesịrị dị na-enye nnọ onye ga-ewu nnọ. Ugbu a ọ na-amụgharị ya John Eze Chikedozie na-epushu Chikedozie maka Chikedozie na-enye nnọ small change here and there. But i were n'ike gị power gị nye Simon Ekpa. That is a fact. I'm not gossiping. Fact. You cannot eat your cake and have it. Ụmụ nwaanyị nga nnu niile ha je kpere Simon Ekpa ekpere, je mee ya anoint. Ma Madam Azuka, ma nga nnu ha, etc. Na-enyere Simon Ekpa power. And that's why Simon Ekpa ji bilie. Because okwu mmadụ okwu Chukwu. That's why Simon Ekpa ji na-agazi rank by rank na-achọ ịmachi to Maazị Nnamdi Kanu. Maka ụmụ nwaanyị IPOB 95% ejene jeme Simon Ekpa anoint. O nwere nwaanyị nọ na IPOB na-ahụhụ na that Zoom meeting. So you cannot eat your cake and have it. Ụmụ nwaanyị DOS agala mee Simon Ekpa anoint, and that is the fact. Ụmụ nwaanyị DOS IPOB niile plus autopilot gbakọrọ jee mee Simon Ekpa anoint, and by doing that nne were Nnamdi Kanu kpaka atọ ya by the side push Simon Ekpa. Ugbu a Simon Ekpa adla high ebilitele, and that is the fact. Now gị na nwanne gị kwuji ịchụ nta ahapụkwala anụ a ga-agba na-agba ọkpọ nwanne gị. Simon Ekpa sị, we will not listen or we will not take order from a man in dungeon. O si tiene Simon Ekpa nọ na that dungeon. Ihe mere mmadụ ihe a ga-eme gị.
the same Simon Ekpa asị na ya ga-ege Nnamdi Ezebiro ndị otu ihe anyụli mere mmamịrị elu. The same ụmụ nwanyị bi America ebiliene na grupu Simon Ekpa autopilot. Even ha na-asị na ha wụzi na nwanyị wụzi onye na-achị ndị Igbo. The same way ụmụ nwanyị ji mee with Maazị Nnamdi Kanu, ụmụ nwanyị highway, ụmụ sokolo ụmụada. Biafra chọọ nnọchọ ime ka Biafra ihe Biafra shi ike ka a ghara inwe next time a ga-asị ụmụada Biafra. That should end. A ga-enwe ndị Biafra ma nwaanyị ma nwoke onye ọbụla goes on one name, because sokolo ụmụada destroy the IPOB. Sokolo ụmụada ga-destroy autopilot. Let me tell you, ya wụrụ na releasing Simon Ekpa in 6 months, autopilot ga-agbakashi into 2 or 3 places. Mark my word. Today is 4th of January 2024. If Simon Ekpa is not released in 6 months, autopilot will be split into different groups. And because of that, ya wụ na enwere ha connection with ihe na-eme na Biafran land. Those people na Biafran land ga-split. Ya wụrụ na a ga na-enwe gide ha ga-agba ọzọ, ọbara ga na-awụ n'ala Igbo. Ana m akpọku ụmụ nwaanyị autopilot kpụshi na ala this egide ga-agba ọzọ nọ na-eme na social media na-ebu ndị mmadụ ebubo. Ụmụ nwaanyị autopilot, ụmụ nwaanyị anụ nọ n'ụlọ shiere di ha nri. Ọwụ na enwere ha di, ana ha nọ 8 hours 6 hours emepụ emeshie, emepụ emeshie, emepụ emeshie, na-ebo ndị mmadụ ebubo without evidence, without paper ga-prove na ihe na-ekwu eziokwu. Gị na-ebo mmadụ ebubo na oriri ego, emechaa gasị anyị agbana the war. No. One day you will pay for it. The same ebubo Hebrew, Madam Nene anya. The same ebubo Hebrew Caroline Okorafor. I don't want to take a call, please. It's too late. The same ebubo Hebrew Canon Tanomunne. Wukwa ebubo today. Ka ha na-ebo anọrọ ha na-akpọ vam na Akparawo. I'm not familiar with Akparawo, but I know vam. A na-ebo ya ebubo. In fact, ya ihe a na-akọ amadim. The same thing emere na IPOB. Wukwa the same thing emere na autopilot. So let's assume ya wụ na Simon Ekpa mara Nnamdi Kanu mma n'azụ. Ugbu a 2 or 3 people amamana ya mma n'azụ. And ndị ahụ makwara ya mma n'azụ, a ga-enwekwa ndị ọzọ ga-ama ha mma n'azụ. Ihe mere mmadụ ọhịa ga-eji akwụkwọ ụgwọ. The same way Simon Ekpa ji nupụ isi si na ya ga-ege Nnamdi Kanu, otu ndị mmadụ ji bilite na ha gụọ ege Simon Ekpa na dungeon. Ndị autopilot na-eje na-eji oji to detention ka nnọ mara ihe Simon Ekpa chọrọ. No sendri lawyer ka eje jụọ Simon Ekpa ele ihe ọ chọrọ. Ọ chọrọ ka eme appoint a new prime minister, ka ọ chọrọ ka eme appoint a deputy prime minister. No ziri oji to a lawyer ka eje jụọ Simon Ekpa. There is no need ime appoint deputy prime minister. There is no need ime appoint a new prime minister. Nno kwesịrị iji ọsọ keep calm, keep low, na-eme ihe nnu meke, na-eme meeting nnu online, na-eme Zoom meeting nnu online. But no, because of nno ndị power tozo. Position na-atọ nọ rịrịrịrịrịrị ndị Igbo. Position na-atọ nọ rịrịrịrị nno ndị ụchụ. Ka m jiji ekpuchi mama ndị autopilot nno jiri oji to Simon Ekpa
nnojine jie ya ojishi ya ele ihe ị chọrọ ka anyị mee. Ị chọrọ ka anyị mee appoint new prime minister, ka ị chọrọ ka anyị mee appoint a acting prime minister, or ị chọrọ ka e dissolve the cabinet, họpụta somebody ga na-ehold daga ya apụta. Jụrụ ya ajụjụ. No, ọ gịnị mere na ajụghị ajụjụ? Okay, ọ gịnị mere mgbe Nnamdi Kanu jiri oji gwa Chikedozie ihe ọ ga-eme? Ọ gịnị mere o meghị ihe ahụ? Ihe nọ mere mmadụ a ga-eme nne ya. Ya bụrụ na aka kpara Chikedozie tomorrow, ndị otu ya ga-emekwa ya the same thing. Ihe nọ mere mmadụ a ga-eme nne. Somebody said, Kinsley said, Master Prophet, can we call on? Yeah, sure. Please, one name. Calling on my show now is almost 1 o'clock. Getting to 15 minutes to 1 in the morning. It will be too loud. Okay? So, I'm in Nigeria, and I don't want to disturb my neighbors and my families are sleeping. Okay? So maybe another time or later in the day, I can make a program so that people can call in. Or it has been almost 2 years I have not made a program. People call in. Maybe today I will make another program, then people can call in, but not right now. It's too late. That's why you hear my voice at the low. I try me doing it. Canceling. Mbozo. You should not sabotage Nnamdi Kanu. You should not also sabotage Simon Ekpa. Even though that it appears as if Simon Ekpa sabotaged Nnamdi Kanu. I'm not saying he did. It appears. And with some indication. But still, you should not sabotage Simon Ekpa. You should not sabotage Nnamdi Kanu, which Chikedozie, even a doctor Jegeji Nnamdi Kanu, Chikedozie and some idiots are stop what the doctor from going. So, should I support Chikedozie na ihe ni no mene? Day 1 of the rendition, 3rd week of the rendition, only document in what today. But I don't think I have all those energy to put those documents. It shows that Chikedozie knew ihe niile ụmụnwaanyị highway meg. Na ego ndị ewepụrụ na akaụntụ IPOB. I don't want to go into that now. Chikedozie knew mgbe Ojiofo na-echenji na-ede power of attorney na-enye ụmụnwaanyị highway, specifically Madam Oyibo na-enye power attorney to be in charge of IPOB worldwide. Chikedozie saw that letter. Chikedozie did not tell it. Simba, this cannot happen. No. Chikedozie agba nkịtị. Mgbe m na-ekwuye, Chikedozie na ndị otu ya na-eme m attack. Finally, mbịa wapụtashima document. Today, le ihe mere akwa ụmụnwaanyị highway akwa nnọhụ n'otu ke ha jiga, which achọghị m ịkpọ ha aha specifically maka most of them mụ na ha awụzighị ndị iro. Onweghị onye ụmụnwaanyị highway mụ na ya wụ onye iro. Nele ofe egbu Dr. Nele ofe egbu mụ na ya wụghị onye iro. So that's why m ji ana m akpọ ha aha.
ha na-achụ m agakwana m achụ ha. So I always use the word ụmụnwaanyị highway. Elee ebe ha ended up today? Akwa gwara m ha na alliance ha na Simon Ekpa na aga m break ya, and with ike m nwere ebrekiri m ya. Ugbu a Simon Ekpa ya dịrị ya na mma. Mgbe m nọ na nsogbu, onwe onye gbatara enyemaka. Simon Ekpa wụ onye iro m, wụ onye gbatara m ọsọ enyemaka, which I didn't ask for it. Willingly. Being a man that knows what he wants. He wants power. And Simon Ekpa knows how to grab that power. Yeah, because of that, aga m achọ onye na-achụga m. Simon Ekpa ya dịrị ya na mma. Ya pụta na ndụ na ahụ isi ike. But ya wụrụ na aka ya nọ na ihe ndị a na-ahụ na Biafran land. He is on his own. Aka m anọghị. Onye ọbụla aka ya nọ na ịkpafu ọbara ndị Igbo na Biafran land. The awakened one of Biafran people, aka ji ọfụ Amadioha. Aka ji ọfụ mmiri anọ n'ala Igbo. Na ọfụ ndị ọzọ m na-achọghị ịkpọ ahịa. Na ọfụ ekwensu. Aka m anọghị na onye ọbụla na-egbu ọchụ na-akpafu ọbara. Aka m anọghị. Nnamdi Kanu, ya wụrụ na aka ya nọ na ọbara na-akpafu na Biafran land. He is on his own. Aga m support ya. Ya wụrụ na anyị mege ndọrọndọrọ nwere onwe na asịla na anyị akụwashimna. It's a different thing. But anyị akụwashima ebe. Ihe anyị na-eme ugbu a wụ ndọrọndọrọ egbe ọnụ ka anyị na-agba. Awareness. And ọ dịghị mma na ndị Igbo ga-atọrọ onye Igbo ibe ha. Ọ dịghị mma na ndị oshi na ndị omekome ga-use this opportunity na-akpafu ọbara ndị Igbo. Aka m, the awakened one, aka ji ọfụ. Aka m, you are on your own. Even though na akpụrụ m Nnamdi Kanu na-azụ gidigba. Even though na Simon Ekpa wụ nwanne m onye Igbo. Even though na Uche Mefo wụ nwanne m onye Igbo. Even though na Wazirike wụ nwanne m onye Igbo. Onye ọbụla n'ime ha aka ya nọ na ịkpafu ọbara n'ala Igbo gburugburu. You are on your own. Onye ọbụla aka ya nọ na ịtọrọ ndị Igbo ree nana ego kpafu ọbara. Aka ga-akpara gị. You are on your own. Aga m support gị. Having said that, 80% of violence in southeast of Nigeria, in Biafran land, has to do with political violence. We are not children. We see that. 80% of violence, 80% of all this insecurity in southeast Biafran land, Nigeria, is caused by insecurity. That insecurity came from the politicians. We understand that. But still, there are some so-called freedom fighters parading themselves as freedom fighters that are using this insecurity in Biafran land. You are on your own. Biafran spiritual leader, you are on your own.
Simon Ekpa should not be toppled. Simon Ekpa should not be replaced. There should not be an acting prime minister. Here, position of Simon Ekpa were na akanye onwe within the group here. Owo ndi Igbo gburugburu mere prime minister. All group here mere prime minister. So that title belongs to Simon Ekpa alone. Daka ndị Igbo gburugburu vote wene. So I kwesịghị inwe onye ọbụla ga-achọ na ya acting prime minister. Na Biafra enwe a state. Shut up, meshono shige. Biafra enwe be state. Biafran government, there must be somebody. The government of Biafra, the office of prime minister must not be vacant. Shut. Meshono shige. Simon Ekpa is the only prime minister. Ya no n'aka ndị iro ọ ga-awụkwa prime minister daga ya apụta. Olesoma ọkwa na-atọ nnọọ rịrịrịrịrịrị. Mmadụ na-ama nwanne ya mma n'azụ. Ugbu a ndị autopilot, ihe m na-akpọ ha wụ autopilot, ndị otu Simon Ekpa. Every day ka a na-ebu ndị mmadụ ebubo. Onye riri ego, onye riri ego, onye riri ego, onye riri ego. The same thing ụmụnwaanyị highwaymen. And ugbu a ndị nọ n'ụlọ, I watch him 1 or 2 videos. Honestly speaking, and I'm watching. I don't watch them because I just want to stay away from yende ihu or banande and a puff. Egegem, I wouldn't know when one guy name his city. Before I join Yana, this group, and when another guy name his city, or only cause I join another group. So, a lane here game. Mgbe somo nwaanyị not to pronishi ndị si na ha wụ prime minister join akpọrọ na ofu onye na-eme ihe siri ike na Biafran land. Enwekwenu ndị na-alụ ọgụ na-eme na-achọ ịtọpụrụ that woman. Nwekwe onye na-support ha na-eme ihe siri ike. Then these two groups na-eme ihe siri ike na-arụ ọrụ together before. Macha secret each other, macha hide out each other. Ha ga-ebido na-egbu onwe ha, bido na-eme onwe ha expose. Ihe ewu ihe mere na IPOB. Ihe ewu ihe mere na IPOB. Mgbe ụmụnwaanyị highway ji amatacha ụmụnwaanyị highway na-arụ ọrụ with ndị Biafra ndị na-eme ihe siri ike. Mgbe ụmụnwaanyị highway bịara bịa break ya away from DOS. Then they deal directly with ndị na-eme ihe siri ike. Ha split ya. Ndị ahụ macha ebe ndị ka ọzọ nọ. Most of them ha na-egburikọta onwe ha. Most of guys na-eme ihe siri ike na Biafra land nwụrụ anwụ ha because of Nigerian government gburu ha or because of infighting. Ọbara niile akpafuru na Biafran land till today. Ma ndị a ga-akpafu tomorrow. Ọ nọ n'aka Chikedoziem. Maka Nnamdi Ezebinyi ọ gwara ya sị ya unite ya the family together. Chikedoziem egeghị ntị. Ya wụ na Chikedoziem united Biafra together. IPOB karịrị ka otu ọrị in 2016-17 or 2015-16-17 mgbe Nnamdi Kanu nọ na prison in the first time. Uche Mefo held the family together. Even though na enwekwere the same woman no join in Chikedoziem ụkwa onye leadri coup enwere in Jonathan with Imam Mazu Ima Mmezu na Omiomio. Uche Mefo staked enweghị ọgbaghara.
na jụrụ onwe nnụ ele ihe mere 2016 17 or 15 16 17 ọ gịnị mere enweghị ọgbaghara? Uche Mefo held the family together. Uche Mefo na work directly with Nnamdi Kanu. Ndị chọrọ ịnụpụ isi Uche Mefo na-asị elekwe ihe Nnamdi Kanu kwuru, ha eji confirm onye o kwuru, ọ send ya lawyer nke ha a confirm onye o kwuru, enwe udo. But still enwekwere ndị na-achọ ịtọpụlụ lawyer enwere at that time, ndị na ọtụpụrụ n'isi. They are still doing the same thing today. Now I joined her DOS. By that time I joined her Imam Mezu no Mio. I was there in England. I got na protest na England with Kanonta. I was in the meeting na London, in England. Mgbe a chọrọ ha ịna na Uche Mefo Radio Biafra, anọ m there gidigbam. Ndị grupu ndị ka ọzọ ele onye ha support ga, one relative Nnamdi Kanu ka ha support ga. Today ele ndị DOS na support one relative Nnamdi Kanu. You cannot, don't fool me. Ejikule brain ma anu akam. Ejikule brain ma anu akam. Awu mwatakere. Don't ejikule brain ma anu akam. 2015, 16 and 17. Ele nsogbu nwere na IPOB. Nwere group. Chọrọ ka enwe a new lawyer. Ebidokwara ha na erie n'ego eri ha ego. But a shọtụrụ ya daa n'ọsịsọ. Madam Nene ya nọgide gbam with Uche Mefo. Enweghị problem. But enwe nwaanyị join ndị Imam Mezu Omio. Ana alụ ọgụ. The same nwaanyị joining Uche, joining Chikedoziem today. Ị ga-eme gịnị? Ị ga-eleghị ị ga-eme m. Ọnwụkwa eziokwu ga-egbuo. Ọ na ị ga-egbu m just na maka ihe na Master Prophet kwuru eziokwu. Ihe ewu ihe mere eme. Fact. Ị ga-egbu m maka ihe kwuru m eziokwu. Onye mara mmadụ mma n'azụ, a ga-amakwa gị n'azụ. But asị nga mpi nojie nnewu, ụmụ ya na-eji ọsọ efe ya. Nga mpi nojie nnewu, ụmụ ya na-eji ọsọ efe ya. Ndị Igbo sabụ nọ n'ọbara. Nnụwụ ndị ụmụnne ife ajụla. Sabụ na-atọ nnụ rịrịrịrịrịrị ịsabotaji nwanne nnụ. Ịgba nwanne nnụ ụkwụ. Onye nọ n'nga ọnọ ebe ọ nọhụ na-aga ya. Onye ọbụla chọrọ ịwụ Supreme Commander. Onye ọbụla chọrọ ịwụ onye ndu. Onye ọbụla chọrọ ịwụ na Prime Minister. Na autopilot enwere 5 or 6 people chọrọ ịwụ Prime Minister. Simon Ekpa. Gane, hey, hopụta obi aka akpara ya. Ha niile asha atụrụ ha otu ibe ọdụ, achọchara ihe wụ Prime Minister. Oh, Nnamdi Kanu, onye ndu, let's go to Radio Biafra, University of Radio Biafra. Hey, onye ndu na-ekwu okwu. Oh, Master Prophet, you should not do any video. Onye ndu na-ekwu okwu. Aka akpara onye ndu ha. Asha atụrụ ha otu ibe ọdụ. Ha niile anara ego. Ọkwa ịnụ mgbe m na-eme my program on my own time, even amam na Nnamdi Kanu nwere program. I don't know, honestly speaking. Mara, I got my T program at the same time because people no can IPOB negament. I'm going to make it just decide on my own to make a video. Yeah, when I'm
life, or maybe Nnamdi Kanu no life, or no guy be in 10 minutes or 20 minutes later. I can make him a shot on my own time. No way. No. I won't do that. I won't come on money. Oh, gone, but I won't do that. I don't take orders from him. I am independent. A prophet on Yamuma, Oku na Nadanal. Mpumoku, ya chon, only ya suspend ya keye, my chon, which he doesn't need to. Ndai POB. Master Prophet, Mishonogi, was abo. Onye nduku goku. Kena banyori diogi. Which kind of ogoke? Aka akpara Nnamdi Kanu. All of them nọ na IPOB Media Warrior. Ele ebe ha nọ. Nga ha Nnamdi Kanu ji si, listen to this person, listen to this person, listen to that efulefu, listen to that efulefu. Ele ebe ha nọ today. Akwa anụ m na support Nnamdi Kanu. Ele ebe ndị ọzọ nọ. Ndị ọzọ nọ na support Chikedozie ha ma were ne document de were latitude nye ụmụanyị highway. Chikedozie nọ na meeting na-arịọ ụmụanyị highway, ndị nna anyị nwoke hụrụ na ụmụanyị rụga ala si dị ga-rebuke ha si taa ụmụanyị akala abụ na-ehu anyị mamịrị taa bụshịnụ. Ugbu the same thing mere with IPOB, umemekole with autopilot. Create a new group na ele odri hani ge wana Biafran land. Wuri de go heze gono. Nnamdi Kanu should not be toppled. Again onye ndu ọzọ. Simon Ekpa should not be toppled. Again a new prime minister. Again a new acting prime minister. Onye ọbụla nọ n'ọkwa ya otu ije nọ daga ya apụta. Nelson Mandela enweghị onye challenge ya ne. Igbo hụ onweghị onye challenge ya ne. Ọ naanị ndị Igbo. Ihe awụ ọnụ abụ na abụ na wee fulefu ndị ụchụ. Ihe awụ ọnụ abụ na abụ. Onwe onye ga-ekpe ka nwanne ya kara ya. Onye ga-ekpe ka nwanne ya duru n'oche. Onye hụrụ nga nwanne ya duru ya efilie na o nwere ihe nwanne ya na-erite. Onye mere ndị gọvanọ anyị ji chọọ ha ka enwe one Nigeria si ndị Igbo họpụta na somebody ga-awụ president. Ndị Igbo ga-alụgide ọgụ n'ime ha daga ya dị too late. Ihe ọjọọ. Now, very soon, election ga-abịa ọzọ. This is G-Auto. Some of this is G-Auto na IPOB ga-asị, anyị ga-evote. Those useless bastard. Anyị ga-evote. Nnamdi Kanu ga-anọkwa na dungeon n'aka. They don't use their brain. Ihe mere mmadụ ha ga-eme gị. But ihe m na-ekwu because of na Simon Ekpa, ya wụrụ na mụ na Simon Ekpa adịghị na mma before egide ihe m gara ikwu. Akara m iwepụtacha videos niile m mere in the past na-agba nnọọ, but aga m ama ya mma n'azụ. Awụ m a coward. Aga m ama Simon Ekpa mma n'azụ. Nnamdi Kanu, even though na a relative ya na-arụ with ndị iro, aga m ama Nnamdi Kanu mma n'azụ. Ekelene m nnọọ, Chukwu gozie nnọọ. An awakened mind, a na-eri ya ọrụ. Ụbụrụ tetere n'ụra, a na-eri ya mugu. Ekelene m great and mighty Chukwu. Mmụọ nọ n'ala Igbo agbara nọ n'ala anyị. Before ndị ọcha ebutere n'anyị ihe ha butere n'anyị. Ihe ndị ọcha butere n'anyị dị mma.
but ya nọ na ha. Chukwu oke ndị Igbo, mmụọ anyị gbakwutere anyị mgbe anyị nọ na nsogbu. Chukwu enye anyị udo, nye anyị mmụọ ndị ọzọ nọ n'ala Igbo. Nke onye dịrị ya, nke ndị ọcha dịrị na ha, nke anyị dịrị anyị. Mmadụ na-amụ nwa ya asị na aha nwa ya wụ nke m dịrị m. Ọwụ ihe ọjọọ. Onwe mgbe m si ka ndị ọcha bịa feme Chukwu. Onwe mgbe m si ndị ọcha feme ekwensu. Iwuru a Christian na ha kpọna m ekwensu, aha mamara gị jijiji. Ekwensu wụ the god of war. Mmụọ na-aga ọgụ. Enwere mmụọ ọhajọkọ. Enwere mmụọ na-enye nwa. Enwere mmụọ dị iche iche. Ihe ndị ahụ ka dị ire ruo taa. Ekelere m Chukwu, kelee ndị ezumezu ha, sikwanụ kamal ọzụzụ ndị ọgọ m hapụrụ ahapụ. Dododo nwee isi oyi, ka iwe gị daa jụụ. Kpọpụtara naanị Nnamdi Ezebiro, kpọpụta ya na ndụ na ahụ isi ike. Kpọpụtara anyị Nnamdi Ezebiro, ka ọ pụta na ndụ na ahụ isi ike. Asị m ya dịrị na waziri ike na mma, ogologo ndụ na ahụ isi ike. Ya dịrị na Uche Mefo na mma, among those that speaks for our people, which I know that don't want a lot of members. Ya dịkwara na Simon Ekpa na mma, I know that he has a large followers. Ya dịkwara Supreme Commander Nnamdi Ezebiro, Nnamdi Kanu. Ya dịrị ya na mma, ya pụta na ndụ na ahụ isi ike. But these people, I will not sabotage them. Aga m ama ha mma n'azụ. Aga m agwa ha ya, ihe m ga-agwa ha ma agwa ha hoo ha. Nwoke ga-egbuli m. Aga m agwa ya hoo ha. But otu nke na-anọ ha randụ, aga m ama ya mma n'azụ. Agakwa m na-ama Simon Ekpa mma n'azụ, maka oke na-eme mmiri m aṅụrụ mgbe akpịrị na-akpọ m nkụ. Ekelene m nnu. Mgbe ọzọ, maybe the end of the day today, anyị abamana na long holiday na Germany. Maybe I will make a program so that I promise somebody so that people can ask a question. Yadro Namma. Let me quickly play the voice of Divine Mother. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master Prophet, the awakened one. Ihe kwuru na-eme, okorobịa dị mma.
onye amụma Yahuwah the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma Biafra spiritual leader the awakened one ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma Master prophet aka na-agwọ ọrịa ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya anyị sokwa gị n'azụ okorobịa dị mma Master prophet onye amụma Biafra anyị sokwa gị n'azụ okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya ihe kwuru na-eme onye amụma Yahuwah